Igbo ndị ọma, ndewo unu, ehihie ọma dịrị unu dịka unu na-ekiri BBC News ugbu a. Aha m bụ Chioma Obianenwa. Ọ bụrụ na unu gara n'ọba ozi anyị ụnyaahụ, unu ga-ahụ na anyị wepụtara akụkọ etu ihe si wee kwuru gbasara ọnọdụ onyeisi Indigenous People of Biafra bụ Nnamdi Kanu, etu ihe si wee kwuru n'ebe ọ nọ na DSS. Anyị gwakwara gị na ọkaiwu ya bụ barista Ifeanyi Ejiofor ahụla ma weta ozi o zipụrụ ọha na eze. Mana ugbu a anyị na ọkaiwu Ifeanyi Ejiofor bụ ọkaiwu Nnamdi Kanu nọ ka ọ gwakwuo anyị ka ya bụ ije si wee gaa. Anyị na-anabata gị, biko kene ọha na eze ndị Igbo. Ọha na eze ekene nọ nke onye chi ya zere ụtụtụ ehihie ọma ka ọ bụzi ọ bụ ụtụtụ ọma ehihie ọma ehihie ọma ndewo nọ. Daalụ rinne. Amụ anyị ibu n'ihu, ama m na ọ ga-enyekwa ọtụtụ ndị olileanya, mana gwa anyị ka esi wee nabata gị n'ọgbọ ndị Department for State Security ụnyaahụ ị gara. Ndewo rinne. Ihe mere bụ na ịma na ndị anyị na ha na-eme ka ife siri ike, ha eji nwaanyị eso ha maka iwere nwaanyị eso ha ewere ha gbara bọọlụ. So kọtụ nyere iwu na ụbọchị gara aga kwuo na anyị nwa ga-eje na-afụzi ya ọ gbọrọ ụbọchị ọrụ n'izu ụka anyị eji afụ ya. And dịka etu akwụkwọ iwu si wee dị, ebe ọ na kọtụ nyere iwu si kpọrọ ya debe n'ụlọ ndị uwe ojii na-ekechi anya. Anụ ofu kọtụ ahụ kwasịrị anyị jee na-afụ ya kwa ụbọchị anyị esi na-afụ ya. So ebe ọ na kọtụ enyego anyị iwu nye anyị nhazi n'oge na mgbe anyị eji na-afụ ya. O nwere ihe ya eme na ọbụna obodo isi dị mma, obodo ndị mmadụ na-asọpụrụ iwu obodo, anyị eji wee were akwụkwọ iwu ahụ wee jekwuo efu onye anyị na-ekpere ikpe fasị anyị na akwa anyị dewekwa akwụkwọ ọzọ. So anyị dekwa akwụkwọ na anyị ederekwa akwụkwọ iche, edezi akwụkwọ iche yọọ ha na anyị chọrọ ịfụ ya nụ ha wee tinye aka na ya akwụkwọ. Onye isi fatizi aka na ya akwụkwọ na anyị jụwazi ya. So anyị wee fụ na ife abụrụ ife akpalụ ka a na-eme na anyị emekwa ogologo okwu n'ụka pụta. So anyị wee jekwu na ikpe jegwafa na onye a na ndị akwụ na ya afịa maka ọ bụrụ ife iwu kwuru ka ha mere. And o nwere ife akwụkwọ iwu gwara anyị eme na ọ bụrụ na onye nyere iwu onye ahụ na ikpe nyere iwu ya mee ife merọ, anyị wee sị na anyị eje ka anyị tinye aka na akwụkwọ anyị mere ihe akwụkwọ iwu gwara anyị. Anyị dịkwa na ikpe mewegasị ife akwụkwọ iwu gwara anyị were akwụkwọ nye ha dịgosi na ọ na ha gaba n'iru. Anyị nwere ka onye isi ba nwere ike akpọrọkwa ejekwa ụlọ mkpọrọ je tinye n'ụlọ mkpọrọ maka ọ dara iwu okwu na ya ọrụ asọpụrụ akwụkwọ iwu na-akwari ugwu mee ife o kwuru. So mma na anya ife nwere ike iso n'ife metara fa na-arụ fa gbakeriwezi ana wee mpụta nya kpọba anyị na-akpọ aghara aghara anyị bịa ọga ka anyị bịa wee fụ ya. Ọzọ dịkwa ibe bụ na ịma na ikwu na ibe ma ndị be anyị ma ndị bi na mba ma ndị bi ebe dị iche iche, onye ọbụla uche echebego onye ọbụla na nke a kpọtara ụlọ ikpe a na-ekwazi okwu ife ya na ọ bụrụkwazi ife dị ka a na-akụ aka na okwute na ngwara na ọ dị ka o nwere ife merenụ na akwụkwọ na nwere ife merenụ na akwụkwọ na ha eme n'ife ọjọọ. So anyị jebe nya anyị mazi na anyị jebe nya fa nabatara ya ọfụma jebe nya fa ruo ofe ya anyị na-akpara nkata ọfụma. Ọ tekwuru nnukwu aka anyị na-akpagasị ife dị iche iche ma etu esi akwado ma ikpe na ife ndị ọzọ. Ọ bụrụ ife anyị kwube ebe a mana nke ka mkpa bụ na anyị fụrụ ya. Anyị dekwara na-ama na ha nabatara ya maka na akwụkwọ iwu si na iwu na fa ya nabata anyị na ịhapụghị etu ha si eme fasị ude akwụkwọ itinye aka na akwụkwọ maka ha si eme oge sọrọ ha gwa gị bịa. So ọ ka ọ gacha ofu izu ụka sị gị bịa ka iwefụ ya. So onye ka anyị ji wee wede ekerekwa Chineke na anyị fụrụ ya fụ ọnọdụ ọnọ ka anyị ji efu ya ụnyaahụ. So onye na-ekene Chineke kwuo na maka kama na ote aka ojido njọ na adị mma. Mana ife ọzọ dị ka ibe bụ na-agwa ndị be anyị ndị ohere na-agwa ndị be anyị bụ na oji onye na ji onwe ya
ka ndị Igbo niile mara ebe ha nọ, ma ndị nọ na mba ofesi ma ndị nọ na mba be anyị, mana ọkwa Igbo niile ka akụrụ ịga debe ofu ebe. So na onye ọ na mmadụ ka o si etinye ọnụ n'okwu, ọ na-etinye ọnụ na ya, maka ife mere Nnamdị Kanụ mere Igbo niile, ma ndị nọ na mba ma ndị nọ n'ọfịa ma ndị nọ n'ụlọ. Onye na-ekwupụtara Igbo ka aka ji, onye aka ji onye ekwuru Igbo na-agba mbọ ka be anyị, ka ndị be anyị, ka ndụ fa na-ebido mma, ka ife ọma mere ha ka aka ji. Ife ọpụta kịta abụrụ na onwe onye ekwuzin ka amakwa na ọkwa Igbo niile ka akụrụ ịga debe ofu ebe. Ka nkọwa etu a nkwụ etu a niile otu a ka onye ọ na-aghọta ka nsikwu ya, na onye mara ka o si eme, mara ka o si agba mbọ na-etinye ọnụ n'okwu maka na ọdụbendị ọkwa nke ndị ofe mmanụ mere ọgbakịrị ana gbadebe nwanne ha okirikiri ebe ọ nọ, ebe a sị na aka ya eji ekwe na aka ya ejide. Kịta emege ife a na-eme nwaanyị ya na nwaanyị akwọ nwaanyị ihe a na-eme nwaanyị nwa kwara zara nne ka ọ gị na maka esi ekwu ya. So anwụbụrụ akọrọ akụkọ a kọfe nke a gafere anyị ekwudozi maka ya, maka na ndị be ha pụta kwudebe. So ndị be anyị ya pụtakwa kwudebekwa ya, ọ bụrụ nke ị nọ n'ime ụlọ na-ekwu. Nkwado ahụ n'ụlọ ikpe ọtụtụ mmadụ pụtara bịa kwado Nnamdị Kanụ, mana tupu m jụọ oge ajụjụ ọzọ, Nnamdị Kanụ dịka isi wekwu na ọ gwara ụnụ ọtụtụ ihe, o jizi ọnụ ya wee kọrọ ụnụ ka ya bụ nwụchi na ihe niile, ịma na enweghị ọtụtụ akụkọ, achọghị m ịbaba n'akụkọ meburu na mbụ, enweghị ọtụtụ akụkọ etu esi wee nwụchie ndị Kenya, si na ndị gọọmenti nke Kenya na-agụ na aka ha adịghị. O jizi ọnụ ya wee kọrọ gị ihe merenụ, etu esi nwụchi ya na etu o si rute ebe ọ nọ ugbu a. Nke bụ eziokwu bụ na achọrọ m ka ndị Igbo niile were ohere a na-ekene Chineke na Nnamdị Kanụ dị ndụ, maka na nyanwa na onwe na-agwa ya okwu tata, ọ na-agwa ya na ọ mara na adụ ndụ tata, maka na anyị na ndị Kenya anyị nwere ka anyị kwuo, anyị nwere nnukwute ka anyị kwuo asụrụ ụbọchị nta chụọ na were mana ọka Igbo mara na anyị na ndị Kenya nwere ka anyị kwuo. Ihe mere Nnamdị Kanụ na Kenya abụrụ ha na-aka akọ, maka na ka o si gwa m, ọ sị na ọmụrụ na-adụ ndụ ha adịtụ nwuchie wee kpụrụ ya kpụjie ebe abụrụ ebe a na-edebe, ebe obere ebe ndị uwe ojii ma ebe ndị na-ekechi anya na ife ndị ọzọ nọ, wee meegasị ife dị iche iche, aka ihe dị iche iche gosi na anyanwụ anọ mgbu ka a chọrọ igbu elu. So nnukwu ogologo akụkọ m amara na akọcha ebe a ife na-abụ na dịka etu si kwekwuola m ya mbụ kwuo ya ọzọ, na n'oke nọ n'ụlọ gwa nke nọ n'ọfịa na azụ dị na ngịga. Ihe na-abụ nkata akpara akpa ejisi isi wee kwe ya obodo a na ofu ndị paasị na ofu ekpo niile, obodo a na ndị Kenya kpara nkata niile ahụ na ife ndị ọzọ. So ndị nọdebere okirikiri ngwa ndị amagasị ndị aka ha dịgasị na ife ọdaga gasị ma makpọ afọ ebe a, maka ọ bụrụ onye ahụ mkpa m kịta ife a na-akọ kịta abụrụ onye mkpa m. Ihe m mkpa m na mụ na Nnamdị Kanụ na aka ji rapụrụ ya, onye kpatara anyị na-agba mbọ na anyị nwere ike, ma ndị nọ na mba ofesi ma ndị nọ ebe a, ma akwụkwọ a na-agbagasị ebe dị iche iche, ma ndị a na-agba n'obodo oyibo, ma nke a na-agba na Amerịka, mba Amerịka, ma nke a na-agba na mba i kwuru si na ndị DSS na-ekwu na ha na-enye Nnamdị Kanụ nleta anya ahụike, mana ị chere na o kwesịrị ka enyekwuo ya nleta anya ahụike karịa nke ha na-enye ya ugbu a. Ị gwara ha kwetere mgbe ị gwara ha? Ife dị na ya bụ na fa na-eme ka ike fara bụ ndị DSS, fa na-enete ya anya na-eweta ọgwụ, mana anyị achọrọ ka anyị were ọgwụ fa wee gbaba. Anyị chọrọ ka anyị dewe uche anyị n'ọgwụ fa na-enye onye ka anyị jego n'ikpe, akwụkwọ edoro n'ikpe kịta. So onye ekwu na anyị chọrọ ka anyị kpọta onye ezigbote dọkịta na-afụ maka arụ isi ike ka ọ bịa ne ya anya onye ya anya ife dịgasị iche iche, onye ya anya na-arụ ya maka o gasịrị ife ndị a ndị DSS enwerọ n'ọgwụ faba ya enwerọ, nwere ife enwerọ gasị anyị eji na-efe anya
oge ụfọdụ dịka afara ndị a na-akpọta na-eme trial lock ewụlụ nke a ewụlụ nke a rie m ego ewụlụ nke a nye ka ọ na-aṅụ so mana anyị chọrọ ka a kpachapụ anya nne ya anya ọfụma ka adụchọ na ahụ ya niile zuru oke ọnya Ifeanyi ka adụchọ na ahụ ya na-ekwu na ọ gbasara ike nọ na anyị enekwa ya anya enekwa anyị chọrọ dọkịta si ebe dị mba ofesi ma ebe dị iche dọkịta anyị ma ife a na-eme ya bịa nne ya anya eche ya anya onye gasị ya ọgwụ na ife ndị ọzọ so ọnya ka m na-ekwu na anyị eji nke ndị DSS na-enye wee sị na tụkwasị ya obi na anyị na-ekwu anyị dịga akwụkwọ n'ụlọ ikpe mana dịka etu ife sikwu na dọkịta na ụlọ ikpe fụcha ife anyị tigasịrị ife ndị ọzọ na ọ ya eneba anya n'anya okwu ya ọ ya anabata anyị ka anyị kpọta dọkịta ya ene ya anya so ene ya anya ọfụma ewee na-enye ya ọgwụ maka emeka ya akaja na mba Kenya emeka ya akanya so bịakwa ebe a debekwa ebe nọ nna ka nọ so ife ndị a bụ ife na-edi ka enebacha anya so adishọn kwụsịrị ike mana nyanwa na onwe ya obi siri ike ọra ada mba chachacha Nnamdị ka na-adara mba so o ji wee gbasị gwa ndị mmadụ na ọ na-ekene ndị dị iche iche ma enyemaka ha na-enye anyị kọchakwara ka ha si agba mbọ ndị na-ekpe ekpere ma ndị na-ekwu okwu n'igwe ma ndị na-agba akwụkwọ n'ikpe ma ndị na-akwụtọ na-ekwu na ife mere adọrọ mma na-agba mbọ ụwa ha gbanye dị na ife mere adọrọ mma n'ọrọtụ a ka esi eme ihe je na mba mmadụ jee tọrọ mmadụ kpọnata obodo a so n'ọrụ ka esi eme na o nwere akwụkwọ iwu gwuru ka esi eme na ọ bụrụ na onye ọnwa ife omelu so mana ama na m ife na ọ ya adịcha mma so ayọ ndị mmadụ na nwere ekwu n'ọnụ o nwere ihe ọzọ ihe na-ekwu n'otu aka ọjụjọ ma na-adụ njọ adụ mma maka na ugwu ngwa asị na oke gaba asị na ndị be anyị kwu na ugwu ama afọ ya ara anyị ịrịgo ugwu ama staịlụ ka nkọwa ka ihe si n'otu ugwu ama staịlụ eji arịa ya triks eji arịa ọra afịarị ndịgo so ma na ife na obere oge ha akpọtụ ọbịa akpọrọkwa m Nnamdị ka pụta ka nsị akpọrọ ya pụta nnukwute ihe Nnamdị chọrọ ugbu a nke ndị bekee na-akpọ request ka gị na ya fụrụ kedu ihe bukarịcha mkpa ya ugbu a ife bụ mkpa ya bụrụ ife m ekwuwe ife dị mkpa ya dịgasị ndaba m mana ọtụtụ ya mmekwuwe n'ebe a mụ na gị nọ maka na ifere na-abụ ife asị dị subjudice n'ụlọ iwu omenu nọ ife dụrụ n'ikpe ha nwere nke anyị metụrụ aka kasị aka ebe a so ọzọ dịka ibe bụ na obi ya aṅụrị na ndị mmadụ anakpụrụla ha ụla ndị mmadụ na-agbakọ mbọ n'ụzọ a na-agba mbọ n'ụzọ ụzọ pụrụ iche ka ọ pụta maka na ife dị mkpa anọ aka ji arapịa nwere ife mmelụ ọnya ife dị mkpa aka ji arapịa maka ọ na aka ori arapịa ihe mere m ji ajụ gị ajụjụ ahụ ịma na abịakwara nwee akụkọ gbasatara mba Britain itinye aka dịka Nnamdị Kanụ bụ onye mba Britain amami na-aghọta enwee mgbe a na-eche na ha ga-azọbanye ụkwụ na okwu anụma wee gbapụta onye nke ha onye a mee nji ajụ onwe ka o si kwunite maka ya maka enyemaka ma ife nke ikwuru kịta maka ndị mba Britain anyị kwuru maka ya kwukwa maka ndị ife ndị ọzọ dịgasị iche iche ịmara Adama anụzi ife na-ekwu ndo sorry nsogbu edoro ya bụ netwọk ndị na-akpọrọ so ụzọ amara akpọ ogene onye gba anya n'ọdụ anyị ma na ndị Britain mba Britain bụ ndị ọ bụ nwa ha ndị ọ bụ nwa ha ife ndị ọzọ onye be ha n'ụzọ oyibo si kwu ya n'ọrụ dị nashọral ka ọ bụ so
na ha nwere ife dịgasị iche iche fa na obodo a na-eme na mkpụrụ ma ife na-erite n'aka obodo a ha ya eme ka asị na fa na-etinye ije ha n'ebe ife anyị na-eme ife gbasara ọnọdụ nwa ahụ nwoke bụ Nnamdi Kanu ka ha na-eje ije aghụghọ mana ị mana ndị mba ofesi adọrọ ka ndị be anyị maka na ndị mba ofesi onye mee nke adọrọ mgbe kpọrọ eje ụlọ ikpe ije ebe anyị gwa na nwa ha echi na ọ ya eme nke aka ọ ya ememe nke ọzọ na ife ụlọ ikpe kwuru ọ ya eme so ife na a na-eme na mba Britain kịta akpụrụgo ha jewe ụlọ ikpe kịta ka agwafa na ife agwa ha na mee ife a bụ the obligation ife kwesịrị na fa ya eme na fa ya eme ọlaike obodo a nwere ebe a bụrụ ebe nwere na akwa iwu a na-atụkwasị akwa iwu obi mmadụ nwere ike ịpụta kịta ma efe sọrọ na pụọla onwe gwa n'ọnya bụ nọvanachi nwekasị n'osu ugwu asọ dị nke a nwere laịsensị ma efe sọrọ fa mana ebe a nwere ndị pụta kpọ mmadụ ihe enwude okpụrụ jọọ na ikpe getụọ nga wee na-esiri mmadụ na onye ahụ anụmanụ ma onye ahụ nka so mana so ebe a bụrụ ebe akwa iwu na alụ ụlọ etu unu sitekwa anya maka onye na-agọ maka o si aga so ebe ahụ ebe ndị nwere kapasiti ndị nwe obodo a ndị ahụ ka akwa iwu na-alụ ọrụ mana agwọ nsọ ọ gafere obodo ahụ gbara ụzọ be anyị zie n'Igbo agwa ụnụ na anyị ncha bụ ndị bịara abịa amadị ebe na-eche so na mba ofesi mba Britain na-akpụgo ha jewe ụlọ ikpe ka agwa ife anyị eme maka afa na-agha agha agwara mfa n'aka fadị n'aka ife jidere na-eme Nnamdi Kanu mana ama na oge atụrụ anya ụnụ adakwa na ife ya dị eme n'ụlọ ikpe akwụkwọ ụlọ ikpe ebe ike anyị dị anyị ama nnọọ ọgụ anyị ama mgba mana ama na like nke ndị ọcha nke a dịka mata nke ndị ọcha na-enye aka na-ajụ asị kpatakara ndị mba Amerịka na-ajụ asị na ife ndị ọzọ kere ife na-eme taa ka ihe mere nya kele ka Nnamdi Kanu so obodo anyị anị ya n'ike maka amana ndị mba ofesi ya eme etu esi wefịa onye ọbụla arụ ọ bụ na eju na ihe eme ife akwa iwu kwuru ma ọ na ihe ahapụ ya dịka etu akwụkwọ usiri gbakwa oke begide akwa ego na-anara maka ma ndị na-eji agba mbi eje gbarakwa mbi ka afọ ma ife ndị ọzọ a na-atụkwasị obi n'aka bara anyị aga ejekwa nara ọzọ ndị ekwetara ama na ọrụ a na-alụ ebe a na-aga n'iru maka ihe na-ege ntị nna o nwere ụgbọelu na-eji agbausi ndị mmadụ ekwu na anyị bụnatazi obodo ha ife na-alụ a na-alụ alụ ife na ife ikpe ike dị n'ụlọ ikpe na-eme etu akụ esikwara ife ndị ọzọ ma ije gba mbibi ijere gba mbibi agwa ahụ na ya na ọsọ ijere na ndị mba ọzọ agwa na ya na n'ego anyị ga-eji anakọta iji eme ndị Igbo ife ọjọọ na ya anazi ya so ha nwere ụzọ dị iche iche anyị ma ndị anyị ekwu na ha ejezi obodo eweta acha ngwuru ndị a na-akọmpaịl afọ ha ekwu na ha ebezi ndị na-eme anyị ife ọjọọ so ife na bụ ife na-aga n'iru kịta arapụ Nnamdi Kanu faya na-ata afọ ya olu mgbe arapụrụ ya na ama na ezumike ya adịrọ maka na nwata jụ na nwa ya amalahụ ụla mana na nne ya amalahụ ụla mana ya lara ụla so ndị mba ofesi na-enye aka n'ụzọ pụrụ iche mana fa na-enye aka na enyemaka ha na-afụ ya n'ụzọ pụrụ iche so ama na enwere iko na ama na-afụ ya ma ọ na-aga n'ikuku ife na-aga n'ikuku ka nkụ ebe a na-agbachigasị ụzọ kịta ebe mara gị na ụzọ ego ma ndị ebe a na-eje anara ọgwụ ebe na-agbachibe gị obodo oyibo so ụmụ onye akpọrọ iche ka ọ nara ọgwụ asị arasị ya azụ jebe ebe na-eje egbusi mmadụ ka nje ngwa ọgwụ ụnụ ese ọ bụrụ ihe dị ka dara nwanne m dara ada chi ngozi ego n'oge ehihie ọrụ gị ndị mara biko zakwa ụmụ nke a ndị IPOB si na ọ bụrụ na akpọpụrụ Nnamdi Kanu na a ga-enwe ihe a kpọrọ sit at home bido n'Ọgọst 9th na ha na-enye gọọmenti Naijiria ruo Ọgọst 8th ọ bụrụ na ha emegharị ahụ Ọgọst 9th a ga-enwe sit at home kedu ihe nwere ikwu maka nke ọ ka ga-aga n'ihu otu a fugoro Nnamdi Kanu ifugoro Nnamdi ịmara ụlọ ya ndị IPOB ka mba bụrụ onye IPOB ịmara ụlọ ya ka ndị IPOB ka mba na bụrụ onye IPOB na eruka etu isi kwu ya ama na enewe ya anya ama na nwere ike mgbe ị ga-emecha ekwu m ofu okwu na ya ọ na-ayọ biko ma ọ na-ama ka anyị si mee ma ihe ma ọ na ife a na-ekwu ife ha sụbọzọ ekwunu maka na mmadụ anyị jekpụrụ onye aka edo ka edebe n'ụlọ ikpe na-akọ akọlọgba gị na akọlọgba gị na akọrọ edebe n'ụlọ nga ọ na-etu aka esi akpụrụ ndị Hausa aka akpụchago ha ncha na-edebe n'ụtọrọ nga ọrụ ebe aka okwu n'ụka dị maka ha na-egbusiri mmadụ n'ime ndị ọzọ nwego ya akpụrụ n'ime ha je mana ya afụcha ndị bụ egbe kolo egbe n'onu na-agwa gọvanọ kwụ ọtọ na ndị polisi nnukwu ndị polisi gwafa na mfa na-ekwube eme n'obodo a na mmadụ agbaga na fa ya ejere weta ego enyefa gọvanọ wepụtara n'ọnụ ya n'onyonyo wee gwa ndị obodo na sia na ndị IPOB na-ekwe nwere onwe ha na ọfa na-achọ na ọfa ka ha egbusisi na fa na-eme ife ọjọọ mana ndị a na-eji atọrọ ndị mmadụ
atị n'ọfịa na ndị ahụ nọ biznes ka fa na-eme na-atọrọ enyefe ego arapụkwa na ndị a na-eme ife ọjọọ na fa anya nwere ife ọjọọ fa na-eme. Gọvanọ kwurie na gọvanọ Erufai kwurie ọ dị na rekọd ihe afụkwu ebe ahụ. So na ọ ya edego n'ugwu asa gbuchaa afa kwukọrọ ndị be ha na-eme ife ọjọọ ma ndị ọzọ tụọ nga wee kwuo ekwu na ndị mana nsogbu adịrọ. Ama na anyị enebachi ihe na anya ama na emechaa anyị enebachi anya maka na ya eti nwata ife ebe n'akwa ọkwa ya ihe eti nwata ife ebe n'akwa a na-ebe akwa na-anị gagharị. So wọnsọ ọbụla nọ ife na ga-etu okwu mmadụ isi mmadụ ya anọ n'ụlọ ya ruo uju na onye isi anọ n'ụlọ mkpọrọ bụ ife ọ ekwu okwuru mana nsogbu adịrị anyị na-ekwe anya. Daalụ Chingozie. Ikpe unu wepụrụ na African Union Human Rights angle ha kedu ka okwu a si wee kwuru ugbu a? AU fa anabatago onye okwu mbụ ndị African Union Court anabatago ya fedega akwụkwọ ya anabatago ya so ana-ama ma nke anabatara ya were enye ndị obodo a ede ndị obodo a ewe ha dee ife akwụkwọ n'ịza ife edere ebe ahụ maka ma ọ bụrụ sọ ndị mba ndị obodo a ka agbara akwụkwọ agbakwara ndị mba Kenya akwụkwọ na ya so enyichagova akwụkwọ ka ha edebezi ife melụnụ so Kenya na-aga ama na agwa ha ama na evidence ife anyị ji n'aka wee na-ekwu okwu kịta ha agọrarụzi agọrarụ maka o nwere ife anyị nwetachagoro mama mkpọ afọ ebe a kịta na Kenya ahụ. So igosi na nọ na Kenya ka anọ wee tọrọ ya ịmara ntọrọ ka atọrọ ya so igosi na Kenya ka anọ tọrọ ya na Kenya ahụ na onwe ha bụ ndị kpara nkata ahụ maka ịtọrọ ya nọ kpara nkata ọrụ ife mere na agụdoro ọfụma ọya nkata akpachara kpechie ewu na-eche ka atọrọ ebe ahụ tọrụzi ebe ahụ. So na akwụkwọ niile na-adịgo n'ụlọ ikpe na ọfamazi nke a na-aga agọfapụta bụ ụzọ gọba ha gozie kịta ha bịa gụkwazi gwa ndị African Union ife a na-edebe a n'ọrụ eziokwu. So ama na oge atụrụ anya akwụkwọ ụnụ ka esi eje ife ndị ọzọ ọ bụrụ ife dị na ya. Daalụ nwanne m Chingozie. Onye ụlọ akawakwa ọzọ dị ka ibe ụlọ akawakwa ife ndụmọdụ na-enye ụnụ ndị BBC maka ndị be ha obi adịrọ ha mma etu si ya eneghara ife gbasara fe anya eji m Chineke onye ha bụ live television ka unu na-eneba anya n'ife ha na-ekwu na rịpọtụ ya ọfụma. N'ikwu eziokwu fa na-ebe anyị ebubo ọjọọ maka na ọ na-emebe ọfụma ọ maka ihe anyị na-ekwukịta ije na my page fụ ka ndị mmadụ na-abara m mba ma na-ayọ nsị m ọga m ma gbaza ndị okwu na ndị ahụ na ndị a kpọrọ ya asị so ya agba ndị otu unu ka ha chegharịa doo maka ebe otu anụ maazị bayasị kwa mmegezi na-agwa ha okwu mụ hapụ ha atụpụzikwara ha ọnụ mana ka ọ si dado mana ọ dịbara ogbo onne. Enwere onye jiri ofu ajụjụ onye ahụ sị kedu ka isi wee mara na atọrọ Nnamdi Kanu? Ajụjụ abata kịta ama mgbe ị chọrọ ịza ajụjụ ahụ isi wee mara na atọrọ ya ọ na-ajụ nke asị mara na atọrọ ya ọ ma na njefu Nnamdi Kanu ihe ọ pụtara na onye ara ọrụ eso ahụ ka anyị na-akọ Nnamdi Kanu kọrọ anyị ka esi tọrọ ya nọ ọrụ ya oge tupu mfụ ya agwa m ndị mmadụ nọ mgbe mfere ya ka mma maka ka ha akọrọ anyị ka esi wee tọrọ ya ka ọ gaghị akọrọ anyị ihe mere na ya mara ihe mere anyị je kọrọ ihe mere na anọdị very clear ọ dị anya dori ọrụ nwere ife ọrụ nọ nwere ife na-eme na ọ mara ebe ọ maka ọ kọrọ ike ife na-esi wee du ebe atọ gị n'epọt ebe atọ gị eke ya agbụkpụrụ ya wee si n'epọt pụa gbaa egbe n'elu kụwa isi egbe n'ife ndị ọzọ so onye ife mere na-akọrọ anyị ka o si mee onye na-ajụ m ka si malụ ka esi tọrọ ya ka ọzọ chọka ngwa na n'ụlọ na ha je kpụrụ ya n'epọt kpụrụ ya na họteelụ na-enye enye na 5-star hotel na ka esi tọrọ ya. So that's what happened. So atọ ji atọ kọrọ ka esi tọrọ ya na epọt tọrụzi ya kpọnatakwa obodo a emerechara arụ na Kenya ife ndị ọzọ emerechara na mba Kenya emechara arụ n'ebe ahụ so bifo akpọrọ ya batazie obodo agwazie kpọrụzi ya bata obodo a so nọ ntọka atọji ya. Ndewo ịma na onwe ihe kwuburu mbụ nsị na ndị mmadụ ga na-ekwu ọtụtụ ihe mana gị nwa na onwe gị ifugo ka anyị si eme akụkọ anyị ọ bụrụ na akụkọ pụta anyị akpọta ndị niile dị involved including IPOB anyị ege IPOB gee onye ọbụla ntị wepụta ihe bụ ọrụ anyị bụ nta akụkọ ama mme na-aghọta so na ndị mmadụ ga na-ede ka fasi wee ghọta ọ bụrụ okwu niile ka mmadụ ya ewelụ inyocha onye ahụ ihe maazị anyị
ihe maazị be anyị na-ekwu n'ụlọ ya fụcha eziokwu na-ekpudo anyị ka n'iru na ya ekwu ya mba ụnụ ya fụta ka a na-akpọsi ndị mmadụ na a na-asị n'ala echi na-asị n'ala echi na klaasị onye na-akọra ndị anyị kwu n'eziokwu mana ịma na eziokwu na-agba ụfọdụ agba ama mmeghọta onwe ndị ya bụ ikwu eziokwu webe ha iwe mana ọrụ anyị abụghị ị na-ekwuru sọsọ ofu ebe anyị bụ ndị nta akụkọ so anyị na-ekwu onye ọbụla pụta ọchịpụta nke anyị akọọ ya dịka akụkọ onye ama ejikwa anyị nta akụkọ nwa onye anyị dinyere anyị adịghị dinye ọrụ otu a maọbụ otu ọbụla pụta anyị nyere gị ohere ugbu a anyị na gị kpaa nkata ka o si gị n'ọnụ ka ọha na eze gee gị ntị ọrụ anyị ka ya ahụ bụ amakwa na etu asịkwu na ewerụ ntọ mana ewere nwere nke ahụpụrụ ewepụ ma a sị na ụlọ ewepụ ebe mmadụ na-ekwu mụ na-ewepụ nke a sị na nke a dabara wepụ ya na-ete ya mmanụ wepụta onye ndị mmadụ na-ekwu ka na-agwa na-ege ntị ha anụgo ihe niile i kwuru nke ka ị na-ekwu eke ana m na-akọwara ụmụazị be anyị na ndị BBC echenjibego so ka unu ghara ime ka ndị mba UK na chere isi na ya agbanwewego so ka anyị si emebu kedu ebe anyị si wee gbanwete mbedokọwa aka unu nkịta ya mana program anyị end now so ọ ka m ụbọchị anyị nwere efe akọlụ m ihe unu na-eme unu mere ncha so na anyị ekwucha ọfụma mana ka m kweta na unu ekwu ego ọfụma ngwa ya tata atọrọ maka enwewe emewe na ụbọchị anyị atọ ya ngwa atọ ya ọfụma ka ngwa unu ka ntụ ụnụ njọ n'iru nna akawara atụọ mmadụ ndị n'iru atụọ m ụnụ njọ n'iru ka unu na-eme te o daa Chukwu gọzie unu anyị sakwara gị sị gị nna anyị na-egere onye ọbụla ntị agba nkịta ụbọchị m agwa ụnụ ụbọchị m atụ ụnụ njọ n'iru na asawo ụbọchị a kịta arụ maka tata ụbọchị m atụ ụnụ njọ na amasawo ya anyị Ejiofor anyị na-ekene gị otu isi ewepụta ohere ka anyị daalụ nne Chingozie daalụ rinne